election o nwere ibe anyị bụrụ n'ime ya haba eshemu nọ na-abụ agbasịa bọọlụ ndị win ya babulu kọpụ na wabụ na awụsa win ya election chiegevoro akpọ resọt haba a na-ekwu onye Yoruba win ya akpọ resọt tata onye Igbo win iwo resọt na mmili na mihi ya na mihi ya na-eche ekikwen ndị nwa na-eme anya ọnọ n'etiti iruga zụga forward march dembe ibe nwere ọnụ na Naịjirịa ka ị chọrọ freedom onye ka nji kwube si chọbazi ya freedom ka ọ nwee ebe ịnwa ibe nwere ọnụ na Naịjirịa ka anyị ị eji chọrọ abụrụ freedom anụ ọkarịkwu ego nnụnụ bụ ọkarịkwu ego abụrụ anụ ihe abụrụ anụ ego ka agba aka eke eme na 2023 mmegbu na-emebi ka nna ekwe ụna ntịzi n'egwu haba ikuku bịa n'isi ya na igwu ọrụ anya aka election na-aga ya meziwe election kedu ibe emetali na election tụla awụ ejeje n'ama otu mba ahụ a na-ekwu dị na nkịtị ekwube dị na nkịtị ọbụla eje mbe na agbago m ụlọ okwu bụ na onye amụma gwụla na anara n'okilikili ka na-agba ugwu ose a na-alịrị n'ihe ndị anya m abụwe ntị m iwe ọkụkụ mụrụ wee bụwa asụ ibe nkịta bụrụ gba ụcha bewuru wee bewe ya unu na-anụgwa ibe ekwe na-anya abụmanyị bụrụ na-agazi na mmezu yesu ezola obe egwu onye zola eso ọkpakwaba akwa ụmụnne m ị ga-eti mmadụ ibe si ya akwa na-akwa ọkụ ebo na-akwazi na-akwa si ibi ya akwa na-akwa haba unu na nnukwu ibe mmọnwụ na-ebe ndị na-achị anyị unu abụgolu ọkụkụrụ onye egbuli ihe tụgọbala ito unu na nnukwu mmọnwụ na-enwe eme nnụma ojibe nweta akalobi ya ilo ọra ibe oji yeberebe egwu n'ọzọ ụmụnne m mmaja bụrụ ọgaghị okwu ekwuru n'ọnụ agbalịbulu na ọ bụrụ egwu dị iche okwu dị iche amamibe Chukwu nyere onye webụrụ nke o nyere ibe ya arụbala eze ama egugu ịgba mbe anya ya ekwube si na be n'ọmụma gwogwe nwanyị na-ekwu anọ m be m na-ekwu n'usu beba warrior
nwa m wee kpọmụ na fon anyị jụọ n'ụzọ ụtụtụ tụsi ya ọnụ ọsị m nụkwara nke na-eme mmeta ma ebe akịrị na Papa Lagos na Bogu ka anyị na-ekwu ndị na-achị anyị ọ bụ akụkọ dịrọ nkọ ka ọ bụ baba nọrọ n'isi nwa ma gwego m unu ndị Igbo unu atụle onye chi na-azọ na-azọ onwe ya ebube bụ na-eche agụ gbagegwu na ya n'ibi ya scarcity of money nene na anya unu emewo foundation fuelu n'elu ọchị no reconciliation iwe bụ na nsụta na-ekwu n'isu ụmụ unu ga-atasị ahụhụ unu kọtara eberebe egwe n'ọzọ ekwukwuru m okwu nwe na mbụ ọzọ ga-agba ozo onye n'isi ya unu ekwuru okwu mmadụ edere akwụkwọ nakwanini ego ọ na-eset analụ bụ onye ụlọ olu niile ka a na-alụ unu na nnukwu ibe egwu ajụjụ ka na-ajụ okwu erike n'ime Naịjirịa ana m ajụ unu ọkwa Awụsa jiwo ọtụtụ arọ Yoruba chi ya ọtụtụ arọ okelutu onye aja olue na nke ụmụnne m ndị gbadokwe n'anya na onye anyị kụziri na-egwu oge zuru n'anya ọba egwu ya ka m ji gwa unu chọbadị shi ndị chọbadị nne mụli chọbadị nna mụli na onye na-amara ebe mmiri si wee mali ya ọ na-amara ebe ọ na-akụzi anụmanụ bi n'ọbịa batali kaba mela onwebe ndị yalikwa n'ịnụ uche ka akpa ka e ga-eme mmiri maka osisi ya na-abego unu na ahịa na-aba mama ka emelive unu na nnukwu ibe okwu ogwe na-ekwusiri ọkwụsiri egwu nze a na-agbụsasịrị emesi ihe nze alachanụ ya wee agbala ka ekwuru n'obe haba abụzi ka emeli ndị si mekene ka abụ webe a na-azọlọ nke nne ya ọ dịzikwa ndụ ka ọ nwụruo ewe odezuru m prọfet Arubaleze ma mmiri na-amụ mmiri na-ama ụwa na-agbala ọsọ ụmụ na-ekwu ana m egwu na-ekwe ka mma ka e ga-eme gburugburu ndị onye nke dị mma na na-agọzi na enye ọnụ onye ka m ga-ekwu na amụma niile nwa mmazi nna m ka lụgburu emesuo o nwerozi ibe ọbọ unu na nnukwu ibe egwu na-ekwu ka akpa ka e ga-eme mmiri ya ka m ji maba ọgwa n'oge onye gboro onye ori
nwanyị akpọla shawo ịga na abụzi shawo o nwere iwe omeli ihe ndị Igbo bụrụ ọnụ akọlọ ọnụ bụchi ya ka akọlị ya kata maka itinyekwu uche Igbo enwere ọnụ na Naịjirịa ka ị chọba freedom na onye nne ya na-awọ eji ọgọdọ abalị ya amụ ọkwazikwa Igbo na-arụ oke ka enyi na-arazi oke ka mbeta chụkwa n'ọmụ na ajụjụ ka amala ebe mmiri si wee banye opi ụgbọala eberebe ebe mma kwụsị ebe a okwu ogwe na-ekwusi nkeli ihe mgbe ọkụ siza kwụlọ isi aba n'ụlọ kpọbani Chukwu kelụ ya bụ ekwusi agụ oke mmọnwụ gbakọ ga-agba ọ na-anọ ejili m egwu jebe Amerịka onye ka nji jebe ọ bụ maka ọgbọ ndị egwu onye dịka ene ọ bụ haishi mege nwa nwanne ọgwụ eji ọbọ n'ọka onye mma ọgbọka onye ka ịchọ nke nga ndị egwu nke Naịjirịa niile nweze n'ije ọbọ ọ dịka ya mụ na nwa onye mma ọgbọka Bitmotos Nigerian Limited ọkaga ọ bụrụ ibe ọ dịka okwego atakata akwụwa ewuwa ewe ya yili mụ na-ekwu eme ọ dịka ya mụ na onye mmụọ ọgbọka egugu abịa ibi melerike ojumote mọ ya meli m ọgọ nke m na-efugo m na onye na-ete mmanya na-agba mama chiworu ọkụ onye gbọgbọ nwanne ọgwụ eji ọbọ egwu na-akpọgo haba egwu nwe jebe ebe amụlụ odogbo ana m ekene nwoke nwa na n'ihi ya na nwanne ya John Chibuike gị si na ezi nwa dịka ọdụ na-akpọ Don Caesar onye ka ọ na-etu ọzọ Ugonna ya wanụ na nteje abụọ niile biya Don Caesar ọba nye ka ọ na-etukwu isi ya Chimeleze nwamụ Don Caesar biya Don Caesar ọbatu na dị mma Don Caesar osisi kpọlụ nkwụ enele anya ọdụ ndị dị ndụ gwajili na n'iyi egugu keneli gị yazọmọgọ nwa m ibe onye mele ka a na-akwụ ọnụ na-egwulu Igbo na Angola na alụgwa ya na nwanne ya Chief Chukwuka nwanne Bolisa igwe Igbo na Angola bịa ewuwa haba onye bụ ishie nye ka na-eti ishie nwanne dị na mba nwoke osisi dị n'iwu mmadụ ebunye n'ike igwe Angola ibi melerike eziokwu a na-ekwuru igwe na Angola onye ntejebe obodo anyị ikenelu egwu eme
nwa agbamụrụ na anụ chief eze abata ogesi mesiọma nwangige egwu nwe chọbịawu unu na nnukwu ibe CEO T&T Vintage Motors na Abuja Nigeria Limited ọ̀gángan Vintage Motors lọ́jì gànyí na mọ́ haba CEO Nnekwenu Babu Dọba na Abuja Wofu enwere na Abuja a na-agụ egwu ọnụ Igbo belerike onye ka a na-etu haba alụsị oli na-eke na nnu kpamkpam ma egwu dịbọ anụ ji azụ ali elu onye ma osisi kwụmọbịa alụsị oli na-eke ojimote mọt ya wegwu oze mmemme egwu kwuda wosi mụ kenebe ụmụnne ya ana m ekenekwu chief Ivanyi Obi nwa onye ka a na-etu Yeso Obi nwa na Nuke CEO Ivanyi Rochukwu Motors Nigeria Limited ọ̀gángan yawe ọba meze owi nwa na Nuke aka amalu kejide aka amala n'izi osibu kenekwe alụsị mmiri obi aja kenekweli ya alụsị ude zulu owu ojide ọba meze egwu kelele gị nwoke mali mma ka nwanyị hapa onye ọcha osibu kenekweli ya alụsị dị n'igwu nne ya owu ojide udo na mgbash nwoke arụsị anyị kelele unu hapa wejide onye mmadụ nke ọ ga-eli akọ narị nne ya oyimibe anyị ibe onye melike na-ekwuo haba yabụ odogwu arụsị oli na-ekwu wasi mụ kenekwue ezigbo nwanne ya haba chifu eze yeza bata ogweji agụ nwata na Nuke biya aba webere chukwu ke niile nwoke ka ọdụ na-akpọ imu nwoke bụ CEO Akụmotos Nigeria Limited ọ̀gángan yeje nnabi isi onye ka a na-etu yeze nkotonko nyiri mkpuchiwanụ na nnu ewe ozu ebu n'isi utu ya na-ejo odezulu ewe nyabodogwu si bụ kenekwu alụsikwu n'ihe ejide ma mmanụ nwoke alụsị anyị kelele gị udo na mgbash alụsikwu n'ihe ejide anyị kelele unu hapa chukwu gozie unu ncha onye jebeli ije uwe egwu nwe je Angola nyeka iji je wepụ maka ezi oyi anyị high chief
haishi Obinna Chukwudi be nwere ọnụcha be nwere ọnụ Obi dị ebube wanụ n'Ọkịja onye ụba ụgbọ onugbu n'Ọkịja be nwere ọnụ oyibo ga-aweli kẹjọba báwa ẹ ya wee jikọ ọdụ na-agbọ oyimu kọjọba báwa ẹ CEO Emerita Multi System nke nwere na Angola dị ya kò tẹ́tẹ́ n'ụlọ ẹ o mesuru ofu mbọsi dị ya kọjọba báwa ẹ n'ekwuru ude nwa gala bụlịra egwu kọjọba báwa ẹ egwugwu adama egwu anya jembe kẹjọba freedom ana m ekene obele nwa anyị kò tẹ́tẹ́ na n'ụlọ Lagos steeti kọjọba báwa ẹ obele nwa dị ụwa mma bịa be nwere ọnụcha onye chi na-azọ na-azọ n'onwe ya kẹjọba báwa oyimu bịa n'ulu be m nwere ọnụcha igbe nwere ọnụ alụsi ego n'ọbụ kẹjọba freedom alụsi ego n'ọbụ na ọka bịa igbe nwere ọnụcha igbe ọ nwere bụ ọnụ oke na nke bikito Naịjirịa kẹjọba báwa oke nke bikito chi emeli ya bịa igbe nwere ọnụ ibe onye meli ka a igbe nwere na-akwụla ọnụ na Naịjirịa kẹjọba freedom alụsi ego igbo ediko si mee Alụsị igbe na-asọ nwere ọbara. ọnụcha aba igbe nwere ọnụ Ya na ka a na-etu. Naịjirịa kẹjọba alụsi freedom na-asọ ya ka a na-etukwu igbe nwere ọnụ alụsi jere ụka na Satọde dịka ọdụ na-akpọta kẹjọba freedom alụsi ego n'ọbụ nọ bịa weli igbe nwere egwu ọnụcha egwu igbe nwere ọnụ na Naịjirịa kẹjọba freedom ọnọdụ Naijiria ekwerozi mmete ndị igbe nwere ọnụcha ego nwe je igbe Malaysia nwere ọnụ na Naịjirịa kẹjọba freedom maka ọya anyị ship chekwube eze ọbọ igbe nwere freedom iyom onye ọma mụrụ n'obi nze na igbe ọzọ nwere freedom haba ya nọ n'awa n'ọbịa Malaysia ọnụcha ngịga na-agba ebe a ya dị agbali egwu kẹjọba ị freedom na nnukwu ibe na-eme n'ime Naijiria bụ unu igbe nwere ọnụcha ngịga igbe nwere na-etu ọnụ na Naịjirịa kẹjọba ọtọsiworu freedom mba ọtọsi ibi ya igbe nwere ọnụcha ene nwa m igbe nwere ọnụ Ụgwọ na ikwule Naịjirịa emewo. kẹjọba freedom ichekwulije na-ajụ anụ oyi igbe nwere ọnụcha ụtala eji igbe ọbịa ndị nwere amosu ọnụ na nwanụ n'ogo Naịjirịa kẹjọba ya freedom agbaghị ma ọ bịarụbala eze amanyana igbe nwere ọnụcha ụmụ na-akpọ gị igbe nwere ọnụ onye na mere ka a Naịjirịa kẹjọba freedom egwu anyị ejebekwa eziokwu igbe nwere ọnụcha ka igbe nje nwere ekene ọnụ na ọhịmụ Naịjirịa ọyịanye kẹjọba freedom chief Simon mụ ya igbe nwere nna ọnụcha ọsọsọ onye mposi izizi ya ndị eji mala ebili kẹjọba báwa ndị anyị nabaghị nwere igbe nwere freedom nwere ebili igbe nwere ọnụ na ọsọsọ Naịjirịa ya kẹjọba freedom ọka n'ime ndị Igbo nakoto ngwuru omepụla ọnya na igbe nwere ọnụ na Naịjirịa kẹjọba otu báwa dike na-eyi aga egwu berebe ọka nume o jiri ise mọ igbe nwere ọnụ na ọka nume ezi Naịjirịa ọgwụ ka enwekwa o jiri ise mọ ọzọ na ịgba bụrụ n'anya na-akọta igbe nwere ọnụ na ọka nume Naịjirịa o ka jizi ịchọba nwata báwa emekwa ekedeziwo ọka nume oju na-emelụ igbe nwere ọnụ ọka nume Naịjirịa ka ịchọba báwa ekwentị ka ọka nume igbe nwere báwa nwa nwere ibe nna bụ na osena Naịjirịa ka ịchọba arọ báwa nwanyị nọ n'ime ya ebere ebube nye ka igbe nwere mụma ọnụcha ana m igbe ewu nwere ọnụ na site kalue Naịjirịa ka Disemba ịchọba freedom ka osena aba ikwulu igbe mezuwe nwere ọnụcha atụrụ igbe bet nwere ọnụ na Anna bụ Naịjirịa net. ka ịchọba freedom site tata welue Disemba igbe nwere ọka báwa nume n'ezo igbe nwere ọnụ Atụrụ na bet Naịjirịa mụ ka dibe gị. ịchọba freedom nye ka oyibo kpolu moto igbe ana m nwere ebi ya ọnụcha ka amụma igbe na nwere ya ọnụ na na osena Naịjirịa ka ịchọba ịma báwa na-ebeli ka ịchọba enweta freedom ikwulukwu nwa m
freedom ọsọ wele nwayọ ibe nwere ọbawa ana m agwa ibe nwere ọnụ wodo na-ekwe ekwe ka ịchọba freedom n'alụgwu na alụ n'uru ke n'isi ibe nwere ọgwọ ọnụ mmiri niile dị mbe na nwalọ ka ịchọba freedom ije anyị na gị ga-abịa ije mmiri ibe nwere ọgwọ ọnụ ije mmiri adịghị ije ndụ na chọọchị ka ịchọba pawa n'ezo ibe nwere ọpawa otu dike mụlụ ibe nwere freedom ya bụ ọkanume si mụ ke n'ezo ka ya ịchọba pawa Chief Ikechukwu ụba aka ibe nwere the last don Nigeria ka ịchọba ofu freedom onye na-eje ụka n'oru kedu ka o si eme Haba. ibe nwere ọgwọ dealers of all kinds of ka generators ịchọba freedom and the spare parts ụbọchọba pawa eji alụnya bụ generator ụmụnne m ibe nwere ọnụ na Nigeria onye ka ịchọba ọmụma freedom is local government n'Imo steeti ka ịchọba onye freedom ọrụ anyị ibe nwere ọnụ na Nigeria ka ịchọba freedom enunụlọ na ngige bule ngige ọgwụwe ibe nwere pawa nwoke ma esi m kenekwuwe gị ya ụbọchọba onye pawa mere ihe ịbụ ọgwụ ibe taa nwere agba nkana ka o si ka bịa ịchọba freedom ship iji n'ụlọ ọzọ ụbọchọba pawa eji ma Nigeria limited ọgaga ịna gwangi ka anyị na-ekwulu tata ụbọchọba pawa ibe izu nwere ike ibe imekwule ike a na-agwụ ọgwụ ọnụ onye ebe aga na-ebe tete wegugwu ozi eme na-esube na ka ịchọba freedom ịna ụdagụ na-ede ụda ibe nwere ebunudeweruwe ọnụcha ogologo ndụ na-arụ isi ike ka anyị ka na-agọlụ ịchọba freedom onye bilibi ya bili onye aṅụ ibi ụbọchọba ya n'ụla ibe egwu nwere eme ọnụ na ewuwa Nigeria ka ịchọba freedom egwu ejebe dị nne ewu ụbọchọba ka ndị pawa oke n'oke ibe nwa nwere ọnụ na Lakoto mkpụrụ Nigeria igbo tete n'ụla haba igwe Austin Chukwu chebe m nwangi ka egwu ibe nwere lotelitat ọnụ na ya ka a Nigeria ka na-etu ịchọba freedom onye mara ibe na-eso okwu nye mmeni ka ya ịchọba freedom ibe distributor nwere ọnụ na Amasco Oil ụbọchọba freedom and the Clamas Oil Nigeria Limited ibe nwere ọgwọ okwu dị na Kotomgbu ibe nwere ọnụ distributor anyị ka ịchọba keneledi freedom yezekwu eche nwa m gị ka ọdụ na-aba ụbọchọba pawa ana m agba odogwu na-aba tete n'egwugwu ship akụnne ụbọchọba pawa ibe nwere ọnụ ụna chukwu na-aba tete ịchọba freedom ọbara tule nwa dịbe alụsi eke ibe n'onye nwere nna ọnụcha ibe ịmagọzigbo ọbara ọra dibịa ka ịchọba freedom osisi kpọrọ ngwa ọnụ ma jụrụ obi ụbọchọba pawa atọ na igala ibe nwere ọnụ na ọya wuya Nigeria igbo tete n'ụla awata ebe ozi emene nsogbe na ụbọchọba pawa ekwusi ya ibe agụ nwere dibịa ọnụ na nwanna Nigeria chukwu na-aba tete ata bịa ata na igala tete n'ụla iyi ihe bụ n'aka ọdịnala enwere osisi kpọrọ nkwụ ọnụ mmadụ kweli n'obi ụbọchọba freedom ata na igala ibe nwere ibe onye mere ka a igbo na-ekwu tete n'ụla egwu igbo tete n'ụla egwugwu aja ibe nwere ọba ata na igala ibe nwere keneli bụ nwa bụ ịchọba freedom onye kamatu spana na batete haba ibe nwere ndị be maluko ka anyị ịchọba na-akpọ pawa ekedezigbo ọgwụ ụbọchọba pawa ụmụnne m egwu jezu edi igbo ike tete n'ụla n'okwu okwu ekwugo okwu bụ onye agwali nụ ụbọchọba pawa agwali m unu ibe nwere ọnụ agba ntị ntị anụ ịchọba freedom ekwu n'isi ntị esochie nya anya ibe nwere ọgwụ ọnụ ekwu okwu mere ibe ọnụ nwere ọnụ na anụ anụ mere ntị ịchọba freedom iwe dị n'obi bụrụ nwa dị n'abọ ụbọchọba pawa ibe nwere obodo ọnụ maka ekene ịchọba freedom ka emesie ka nluwe ụlọ ụbọchọba pawa ma mma ya natakwa na
ọna kwuru ndo unu na n'ụgbọ ibe injinia warrior nwa m duru kelisi rudege kene nwa m chukwu ka dibịa wetuleta aka n'ụbọ na-egbu na-egbu gweni mmadụ ka ilu ka n'ụlọ ka ọ dị